ndabende. Wakabuso indabende. Ihe na-ezute mbụ na agwọ m ya na-eselebrate. Okpokọchi bụ usoro ọrụ 60 years ihuo n'ọkwa nkabi ihe ọ na-enye. Mana ihe na-agbanweghị bụ na aka m gwọkwa ihe anyị mere accomplish. The 60 nsogbu adịghị. Happy ndabende. Ndị be anyị na-agbakwa oyi. Were anyị amawa ọkwa onye egbu okwu efi Hausa na ọ bụ efi Igbo ihe anyị ga-egbu. Mana ekpere na-ekpe bụ Chineke bụ onye furu mmemme ihe niile. Lụta anyị n'aka ụmụ ogbenye. Ọrịa anyị na-arịa na Chineke ya metere n'obodo ihe na ọ ga-aghọrọ mmiri, ọ ga-aghọrọ ihe. Ị makwarị na onye na-egbu efi dịka onye gburu ọchị. Yes, be anyị. Igburikwa efi Hausa na ịdị worse than onye gburu mmadụ. Maka nke a mara egbu mmadụ ka ọkụkọ. Mmadụ dịzi qualified like ọkụkọ, fowl. Were asị efi a na-ege asaga n'ime ọfịa, efi pedebebe ihe efe, efi ka dịzi ka chiamadi ọha. Yes, nebe anyị nọ. Ya akara ekwughị okwu mgbagbo efi ndabende eweta ka igburu efi Hausa na ọkwa amaghị ikpe shariarọ. Ndị ego ya arachie n'igburu ọchị against Mohammed. Ọ bụ ebe ya na-ekwu. A na-adabende. Dibịa agbaghị dabende nwe anyị nsogbu adị. Ya gwọ m ya na-agba ịdabende shi dabende ashịọ. Naijiria anyị kwesịrị nne ibe ha kwesịrị mfụtakwa ewere akwa sachie ihe. Ọ bụ ebe ihe na-ekwu. Ndị tụgo chere n'elu ihe afụtakwa ha were ihe sachike ihe maka at 60 years. Nke bụ abụọkwa ihe a chịrị bụ full at 40 bụkwa full forever. Ihe na-elite mbụnego foolishness nke ndị be anyị agha were 60. So njezi ihe a ga-akpọchi ha forever. Mana anyị na-eri ka ekpe ekpere tupu m ụwa ha ndị gara ga-epiete. Ekpere bụ ike ihe anyị ga na-ekpe etighi ya na mkpu n'ebe ọ dị ukwuu. Ama m ebe akwụ akwụ. Anyị agha-abụ ekwu anaghị enisha abụ anụ ala. Anyị dị confused. Kedu mgbe ihe a ga-eselebrate? Ama m shọbute wee bụ shọbụ pịawa mkpu. Egakwashi m happy ndabende. Ndị na-egbu ọkụkọ na-egbu ọkụkọ. Ndị na-egbu efi a na-egbu efi. Ndị na-egbu oriri a na-egbu oriri. Ndị na-egbu anụ ọhịa na-egbu anụ ọhịa. Asị m ndabende nda. Njete ihe ha achọ akwụkwọ m sịrị m na-achọ onye ga-adabende. Ọ bụkwara m abịa ka ndabende ring. Ewere m gị mewe mgba. Ọ na-erite m nsogbu adị. Asị m bịa mmadụ ka unu mere. Unu na-agbakwa oyi. Ihe na-ekpere bụ ka ọ dị na ka o si na atọ. Anyị ga na-egwe aghụghị. Maka na anyị bụ ụmụ Chineke. Anyị ga na-egwe aghụghị. Naijiria shi. Anyị ga na-egwe aghụghị. Ihe mmadụ bụ na ọ bụ evumnobi Chineke anyị bụ ihe ga-emezi. Bụkwa na ọchị ndị East move. Ndị East orukwe na ya shi ngwa. Mana ebe ọ ka anyị bụ na Igbo eweze. Orukwe ka anyị ka ama eweze. Maka Nigeria is turned into something else. Ashiwa ndị welu president pụta yiri na ekpori ya. Ndị Nigeria ashi anyị ịmakwarụ na unu welu president say attendance. Mmadụ one will boldly come out and say attendance. Woo! Okay. Kemgbe nwoke na-echiwa na ọ bụ ịdịkwa show na ọ bụ mmadụ pịa n'ọdị ya. Kemgbe nwoke na-fọsịara wee pịa n'ọdị ya, we have become worse than we were. Gịnị abụọkwa eji asụ oyibo? Kama na ọ bụ confusion mere bụ ihe mere anyị gba akaraka. Condition confusion mere anyị gba akaraka. Maka na onye m na-adịghị nke ụzọ anyị gara echi na at 60. We don't have anything to boast. Now, ministers and senators. And biri for hours. Ochi. How can no bokwaru zonita? No, he makari netre okwaru zonita. Ayo na chose I Gina East from Lagos. And the way they put the attack container from Malaysia, Indonesia, no Malaysia, and Nineka. How was I give their container from Lagos? Ruego. Mana eu quero baixar com o chile que é mesmo um papau os outros ala desat. E aí fubia na quaroso picone. Pala. E ele mais bunu, de vai eu ia mana na rosa. Ai wouldn't you mana ali? Ni nene. Are you trying to tell me no you took with there? With conscience?
iche na o nwere egwu Chineke maka na ọkwa na o nwere egwu Chineke ọ ma agba nkịtị ya na-emebi like this. Ọ kwara ụzọ n'ịkpa, ọ na-akwara anyị ụzọ n'ịkpa, akwara ya ivu ụzọ. Onye jetekwara ọchịrị ya ji 700 billion ụmụaka na-ege akwụkwọ. We can boost for it local report. I have to boost na na-ege ewere ezigbo akwụkwọ. University na-agba strike kwada. Shobu hospitals. People even from Abuja, mgbe COVID-19 na Nigeria, Abuja, ndị mmadụ to Lagos airport for tests. What can we boost for? International connection, interlink, train, Shobu road. Ọkwa m kwuru Rokoja, ụzọ Rokoja. Achị na ọ bụ dam mere explode. Ụzọ Rokoja, mmiri ghara ebe niile. Chere aga m agụsị ya. Ka itene ya. Gwa m ihe anyị na-boost for in that place called Nigeria. Ike ya agwụkwa m. Na ọkwa na ike ya agwụgwọ m. Mana mkpebi ihe m ga na-echikwa Jizọs abịa. Ọgwụkwa m ka ọ ha m na Kragun. Who's any vision? Be at the Kragun. Be at the Kokuru Maryland Bridge. Are you not celebrate 60 in Indabende? Okay. Not Indabende when we have. Naijiria, anyị ashande wọmkpa. Chineke na-ekwe ihe na-emebikwe. Ọ dịka ewere selected people na-afịa mkpa. Mana ihe nnotisiri n'ụtụtụ na-abụ na ndị Hausa shawa na ọ dịzika olu ha karịa olu ndị Igbo na ndị Yoruba. Ndị Hausa shawajiri mkpe na nwoke tokwuru na ene na-emebi ihe ya bịa dị ihe nawa. Ebe shiri na ndị ngari ya na ndị sayi na ndị apụta ụfọdụ nsogbu dịrị anyị bụdịrị abụọ na yari ya ọ na-agụkwa m ochi Chineke ma na adị m confused. Chineke bụ ihe ga-agbatara ya esi enyemaka n'ihe na-eme mba ebe ndị Hausa chiwejiri mkpu ịwere nsogbu She happy Indabende nsogbu adị ọgbabodo happy Indabende achọwọkwa m onye ga-Indabende emekwere Adanatamkpuruaghara na ekene ọ bụ ishiri mbịa m shiri nwere ihe mekwere bụ nwee kacha ọ bụ nke na-adị ka ịkwabi ya chọrọ njiji wegere m ego eji ego ozu ọkụkọ anyị ma na-ejiri nwaanyị ka anyị mara dị Indabende anyị Indabende onwe anyị nsogbu adị biko letekwa na owu na ya ọ bụ ebe ihe ka m njọ onye nwaanyị gbara ume Adanatamkpuruaghara na ekene abụ m onye Chineke anyị na-emere ya ọma Indabende ya bụ ihe nji eme